My name is Maurice. I'm a Nollywood actor from Akwa Ibom State. Keep watching. Igbo bụ Igbo mma mmanụ daalụnị asị m nke onye chiri nyazelu abụ m nwada Gloria Ekene Owuno onye mgbasa ozi n'ime ogbe unu maka isi eme ya n'ime ogbe ebe ọ na-akpọtụ anyị na-akwado asụsụ Igbo n'ime ogbe anyị na-akwado omenala Igbo n'ime ogbe anyị na-akwado njirimara asụsụ Igbo n'ime ogbe ya bụ ọ bụ na ife asụsụ Igbo na-adị gị mma omenala Igbo na-adị gị mma ngwa bịa nso ka anyị kwado asụsụ Igbo. What is your advice to an infertile man who refused to go to the hospital or refused to seek medical help while blaming it on the wife? Why should you blame it on your wife? And I think you should go to the hospital, get yourself checked, know what the problem is, so you can find a solution. It's that easy. All right. So always take care of your health. It's very important, guys. All right. Here, Maazị, asị m ka m jụọ gị, kedu ndụmọdụ ị nwere inye nwoke na-ada atụbanwu nwanyi ime ma na-ebu di ya nọ nwanyi? Daalụ. Ndụmọdụ nwere inye nwoke na-atụba nwanyi ime bụ ụzọ gaa n'ụlọ ọgwụ jee meetie dọkịta ka ndị Igbo si sụọ ya ka ha lechaa gị ahụ nyochaa gị ahụ mara ma o nwere ihe emege gị. Ọgwụ ha emechaa ya bụrụ na ha achọpụta na o nweghị emege gị ịma na ọgba gị aka ahụ nwoke gị bụrụ onye Igbo ihe m chọrọ ikwu iwere ka ịghọta gị ga-ajụ ese mgbe ụfọdụ iwere ike iche na ọnọma destin na onye emege gị nwere ike otu ichiche ya ka ọ dị but ị kwesịrị ibu ụzọ gaa ụlọ ọgwụ. That should be your first choice. And after ụlọ ọgwụ for ndị believe n'ụlọ ekpere the church onye ọbụla na-asọ onye ọbụla i believe na onye ga-agba ọkụrụ gị iwere ka gị gaa n'chọọchị ị ga-aga mana gị na-aga gị lezi anya agakwala na ndị ga-asị gị so you see it before gị mụọ nwa gaa na ndị ke Chineke kpọrọ ọkụ ndị ke kpọrọ Chineke oku so gị mechaa ka maka ha awa ọkụ gị gị chịla aka gị elu rewazie Chineke ọ gị si nwunye gị ga-akwa nyocha onwe ya mara ma fọtụ si n'aka ụfọdụ ụmụ nwoke na-echekarị na ma ha tụọ nwaanyị ime n'ọwụ fọtụ ke nwaanyị mba lụọ ihere gị ga-achọpụta ihe na-eme gị ga-akọ ha m n'okwu. Daalụ Renne. Kedụkwana aha gị? Aha m Maazị Bright. Abụ m director na producer na Nollywood. Onye ebe ka ị bụ? Abụ m onye ka m sọ ya ma ndị ga-ama m ga-agwa gị steeti ọsọ gị mara ihe m chọrọ ikwu na ataala m ụba nwa mmụọ gị ghọta ebe ochi gị mara ebe m chi akọwala m ọfụma. Daalụ Renne. Daalụ. So Ka m jụọ gị nne m, kedu ndụmọdụ ị nwere ike inye nwoke na-ada atụbanwu nwaanyị ime? Okay, daalụ sọ eyi ọma ndị be anyị. Ihe nwere ike ikwu gbasara okwu a bụ na nwoke na-adị atụba nwaanyị ime o nwere ike bụ n'ọya butere ụdịrị ọnọdụ a mana before agaba mụwa ga-asị ka nwoke a gafugodi dibịa oyibo ndị bekee na-akpọ ya dọkịnta. Nwoke a ji efuzie dibịa oyibo ọfụ dibịa oyibo eje mee ya test ka ama ma onwe ihe na-eme ya dị na-achọ ka a ga-esi wee nyewe ya ọgwụ ka afụkwa ma ga-eme ya onweta onwe ya ọfụma mana ọ na onwe ya fụrụ n'arụ ya mee ya advice ya jezie fu ụkọchukwu ma o kpewe ekpere chọọ ebe ọ ga-eje n'ukpere ekpere lewe olileanya Chukwu ka ọma ma Chukwu ọ ga-aza ya ekpere. Sometimes ya niile na-abụkwa ihe mere eme so onwedo onye na-ama so onye nwere ike ikwukwa ọ bụrụkwa na ọyị ọjọọ mana ọ dị na-adị mma ka nwoke a ji efukwa dọkịta bifo ọfụwazie ụkọchukwu ma okpewe ekpere mana ikpekwa ekpere dịkwa mma mana ji efukwanụ dọkịta ka e na-ege anya n'arụ marakwa ma onwe ihe dị wrong onye nwekwara ikwu. Ngwa ka ọ dịnụ